Deputy Governor Anambra State Dr. Onyekachukwu Ibezim ekelego ndị nọbụlụ n'ọgbakọ omeiwu Anambra State agba nke asaa maka ọrụ ọma ha lụrụ. Deputy Governor nyere ya bụ ukpe ekele oge ọ nọchitere anya Governor Chukwuma Soludo na mmemme ikpeazụ nke ndị nọ na ya bụ ụlọ ọgbakọ. Emmanuel Okonkwo wetara ya ụka. Dọkịta Ibezim onye toro ihe ndị ụlọ omebe iwu nke agba asaa mepụtagoro na steeti a kwuru na ya bụ ụlọ omeiwu aga n'iru wee na-akwado gọọmenti nke steeti a kemgbe o bidoro ma kwuo na ha ewepụtara ọtụtụ iwu nke dị mma maka steeti a. Na mbụ n'okwu ya, onye okwupụta okwu nke ya bụ ụlọ omeiwu Honorable Uche Okafọ kenere ndị otu ya maka nkwado ha ka a na-agba ya ajụjụ ọnụ. Onye National President nke Anambra Association of Town Unions Ọkaiwu Titus Akpudo toro ndị omeiwu a ndị na-apụ apụ maka ịlụsi ọrụ ha ike wee gwakwa ndị nke na-abata abata ka ha mee karịa otu ahụ.